n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, ajamisa anụnwa anyị na-achụ tata bụ ajamisa nke 20 ụbọchị ụka nke 20 n'oge na-adịghị n'emume n'ime ahụ nke nzukọ. Na maasị anụnwa dị asọ, anyị na-enye Chukwu ekele maka afọ ọma ya na ọgọ ya niile n'ebe anyị nọ, maka nchedo nke ọ na-echedo anyị, odudu nke ọ na-edu anyị. Anyị na-arịọkwazi ya ka ọ na-edu anyị na-aga n'ihu ma chekwakwa obodo anyị bụ Naịjirịa ka ezigbo ihe bido n'oge ugbu a batawa na ya. A na-achụkwa ajamisa maka ngọzi nke Chukwu na inye Chukwu ekele maka wedding anniversary ahụ 44th 44th wedding anniversary nke Chinyere na Dikin Okafọ ụzọ igwe. Na maasị akwa anyị na-echeta mmadụ niile ndị rịọrọ ka anyị cheta ha n'ekpere nakwa ndị na-enweghị onye na-ekpere ha ekpere. Anyị na-ekpekwa maka ụmụnne anyị dị iche iche ndị ahụ na-esighị ike, na-ayọkwa ezumike maka ndị buru anyị ụzọ gaba na-arahụ ụra nke udo, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịchọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ihe a na-asọ Chukwu, anyị ekele gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esepụrụ gị, anyị ego gị ego.
Chukwu, nwa atụrụ Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ mere anyị ebere, ararịrị anyị na mere anyị ebere, n'ihi na Chineke anyị, ịkwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị, mee ka anyị hụ gị n'anya n'ihe niile ma hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị wee bịaruo n'aṅụrị nke ịkwadobere anyị nke karịrị uche mmadụ na nghọta, site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ndị ichie wee gwa eze sị ya ka e gbuo nwoke ahụ bụ Jeremaya, n'ihi na ọ na-eme ka obi jụọ ndị agha fọdụrụ n'ime obodo oyi. O sitere n'okwu ya na-eme ka obi jụọ mmadụ niile nọ n'obodo oyi. Nwoke a anaghị achọ ọdịmma ndị obodo, nwoke a anaghị achọ ọdịmma ndị obodo, nke kama ọ bụ mmebi ya. Eze bụ Zedekaya wee zaa ya sị, leenụ ya, ọ nọ n'aka unu. Eze enweghị ike ịnọchibido unu ihe ọbụla. Ha were jiri eriri tụba Jeremaya n'ime umi Makia, nwa eze Amalek. Umi nọ n'ogige ụlọ nche, mmiri anọghị n'ime umi ahụ, karịkwa naanị apịtị. Jeremaya ewere dakpuo n'ime apịtị ahụ. Ebed-Melek were si n'ụlọ eze pụta bịa gwa eze okwu sị ya, eze onye nwe m, ndị a akpaala agwa ọjọọ n'ihe niile ha mere megide onye amụma Jeremaya, site n'ịtụba ya n'umi ebe ọ ga-anọ nwụọ n'agụụ nri ọbụla adịghịkwa n'obodo ahụ. Eze were nye Ebed-Melek onye Kush iwu sị ya, site n'ebe a kpọrọ 10 mmadụ ga-adọpụta onye amụma Jeremaya tupu ọ nwụọ. Okwu nke Sabụwa. Onye nwe anyị
gbata ọsọ bịa nyere m aka. Atọla m anya onye nwe anyị, o wee hulata n'ebe m nọ bịa nụrụ olu m. Onye nwe anyị gbata ọsọ bịa nyere m aka. O sila n'ụmị ahụhụ na olulu apịtị dọpụta m. O guzobere m n'elu nkume, bịakwa mee ka nzọụkwụ m sie ike. Onye nwe anyị gbata ọsọ bịa nyere m aka. O tinyere ukwu ọhụụ n'ọnụ m, mee ka m bụọra Chineke anyị abụ. Ọtụtụ mmadụ ga-ahụ ya, tụọ ya egwu. Ha ga-emekwa nchekwube na dị nwelu m. Onye nwe anyị gbata ọsọ bịa nyere m aka. Mụ onwe m bụ onye nọ na mkpa na nwa ogbenye, ma onye nwe anyị na-echere m. Gị bụ enyemaka na nzọpụta m, Chineke m, na-atụfukwala oge. Onye nwe anyị gbata ọsọ bịa nyere m aka. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edegara ndị Hibru. Ebe ọ bụ na anyị nwere ọtụtụ ndị akaebe dị otu a gbara anyị gburugburu, ka anyị wepụ n'aka n'ihe ọbụla nke na-adọghachi anyị azụ, ọ kachasị njọ nke na-achọghị ịhapụ anyị aka. Ngwanụ ka anyị were ntachi obi gbaa ọsọ nke chere anyị n'ihu, ka onye ọbụla ghara ilefuru anya n'ebe Josọ nọ, n'ihi na ọ bụ onye ndu anyị n'okwukwe, bụrụkwa onye na-eme ka anyị zuo oke. N'ihi ọṅụ nke ahụ echebere ya n'ihu, o jiri ndidi die ahụhụ nke obe, n'agbanyeghị ihere nke ịnwụ n'elu obe. Site ugbu a gawa, o were ọnọdụ n'aka nri nke ocheeze Chineke. Tụleenụ n'obi unu otu Jesu siri kwụrụ chịm mgbe ndị ọjọọ busoro ya agha. Unu ga-esi na ya ghara inwe obi ịda mba, n'ihi na site n'ihi obi esighị ike na agha unu na-ebuso njọ, unu alụrụbeghị ọgụ nke ịgbafu ọbara na ịnwụ anwụ. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, atụrụ m na n'olu m, amara m ha, ha na-esokwa m. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Dịrị gị
Jesu gwara ụmụazụ ya sị, abịara m ịmụnye ọkụ n'elu ụwa. Olee otu obi ga-adị m ma a sị na ya bụ ọkụ ebidolarị rewe gidigidi? Enwere mmiri Chukwu a ga-eme m. Ọnụma juru m obi ebuka. Obi ga-adịgide m arọ were ruo mgbe ọ gafere. Unu o chere na abịara m iweta sọ udo n'ụwa? Ana m asị unu, mba, kama ewetara m nkewa. N'ihi na site ugbu a gawa, ezinụlọ enwere mmadụ 5 ga-ekewa ekewa. Mmadụ 3 ga-ebili megide mmadụ 2, mmadụ 2 ebilie megide mmadụ 3 ndị ọzọ. Nna ga-ebili imegide nwa ya nwoke, nwa ya nwoke ga-ebili imegide nna ya. Nne ga-ebuso nwa ya nwaanyị agha, nwa nwaanyị ga-ebuso nne ya agha. Nne di na nwunye nwa ga-anọ n'esemokwu. Nwunye nwa na nne di ga-anọkwa n'esemokwu. Ozi ọma ka o si bụrụ ụwa. Otito dịrị Kristi. Ka anyị si n'ozi ọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Abịaghị m iweta udo, kama ọ bụ nkewa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka anyị kwụrụ n'ọtọ. Gọzie, gọzie m, Chineke gọzie, gọzie m ebe m kwere na gị. Gọzie m, Chineke gọzie, gọzie m ebe m kwere na gị. Gọzie o, gọzie anyị o, Chineke gọzie, chekwaba anyị ebe anyị kwenyere na gị o. Chineke gọzie, gọzie anyị o ebe anyị kwenyere na gị. Shower your blessings upon us. Lord Jesus, shower your blessings upon us, for we believe in you. Chineke gọzie anyị ebe anyị kwenyere na gị. Ihe chi m dere o dewo ya o, ihe o dere ga-eme. Ihe chi m kwuru o kwuwo ya o, ihe o kwuru ga-eme. Dere o dewo ya o, ihe o dere ga-eme. Ihe chi m kwuru o kwuwo ya o, ihe chi m dere o dewo ya o ga-eme. Ihe chi m kwuru o kwuwo ya o, ya kwuru ga-eme. Enu ụwa ya ma mma jọ njọ, ekwerewo m aga m agbaba, mee Chineke m ga-akụ ọpa. Amen. Unu o chere na abịara m iweta udo n'ụwa? Mba, abịara m iweta nkewa. Okwu nke a Jesu kwuru taa, enwere ka o si eme m n'ahụ. Ama m ọ na-emekwa unu otu ahụ. Na ya abịaghị iweta udo, mana ama m na mgbe a mụrụ Jesu, ndị mmụọ ozi kwuwapụtara peace on earth, udo n'elu ụwa. So maka Jesu ịbịazi taa sị anyị na ya abịaghị iweta udo, n'ihe ya bịara bụ nkewa. Ka anyị tụlee ya bụ okwu, mara ihe Jesu na-achọ ịkọwara anyị ebe a. O chetara m otu igwe mmadụ ndị gara ebe a na-eri nri, na-aṅụ mmanya, na-ata anụ, ama mmụọ klọb dị ihe ahụ. So ha ejupụta, ndị anụ a na-ata, ndị mmanya a na-aṅụ, ndị nri a na-eri, ndị egwu a na-agba.
otu nwa okorobịa eje nnọọ kwụpụ n'akụkụ welite foonu ya, enwekwaghị onye ọ na-akpọ, were tii foonu na ntị. Di anyị ma nke na-eme kịta, biko bịawa ebe dị otu a, nwunye gị na ebe a, ọsọ ata. Ụmụ nwanyị niile n'ebe ahụ n'ọsọ. Gịnị ka nwatakịrị a chọrọ ime? Okwu o kwuru dị plen, mebi ọ na-ekwu maka otu onye, mana ka anyị hụrụ ọgba aghara ewere dị na ebe a na-eme ya bụ mmemme. Ọ bụ na anyị ele anyị ihe na-eme na Naịjirịa be anyị kịta, oge elekshọn eruwele. Ụfọdụ ndị mmadụ pụtara ka ha zọọ ọchịchị, including our ancestors, bere ịzọ ọchịchị ha ga-achị Naịjirịa. Ebe ha chi anyị aga ka anyị na-amaghị, maka na ọ dị plen. Mgbe mmadụ dịgidere desperate were ruo n'ịha ya ndị bishọp, ọrada ndị ọkpọrọ ndị bishọp, iji were sị na ndị otu Kristi kwadoro ha. I wonder ihe ụdị onye dị otu a bụ n'obi. So maka ọ na-abụ mgbe ọbụla emewere elekshọn, ndị ga-apụta na-apụtakwa, a na-azọ, emechakwa Naịjirịa dị otu ọ dị kemgbe 1960 anyị nwere onwe anyị, kama ndị ọzọ na-aga n'ihu, anyị a na-aga azụ from top to bottom. So ka ọnọdụ dị otu a, maka na nwere ụfọdụ enyi m nwoke m gwara sị ya na in fact enwezi ime olileanya na be anyị na mgbe Naịjirịa ga-adị mma bụ na the next another generation na ọwụzi ha n'oge nke anyị. Eluzuru m hope. Mana ka ihe si wee dị kịta, o wee dị ka hope ọ na-achọ ịbịa. Hope akwụkwọ ha ụzọ dị mma sorry. Ọ dị ka ya ọ na-achọ inwe olileanya, mgbe ọ dị ka ndị ma ihe ọ batawago na ya bụ ihe a na-achọ ịzọ. Ewee nwee ihe dị ka revolution na Naịjirịa. PVC ka onye ọbụla kpụ n'ọnụ. Ihe a na-enwebu ihe eji eme mgbe mbụ, maka na elekshọn atụ ha atụ, erukwa ebe ahụ apịa ya, nọrọ n'ọfịs dekọ ọnya, ebupụta kpọrọ anyị Naịjirịa dịkwa ka ọ dị. Mana kịta ihe abịa dị ka ọ na-achọ ịgbanwe. Ebe niile ịga otu onye ka a na-akpọ aha, maka ihi na ya bụ onye batara, ihe niile were gbanwee. Onye ọbụla, ndị nọbụ mbụ a na-apịkọ kedu otu e ga-esi megide onye a, na-ekwu ọtụtụ ihe against him, ikwuchakwa ọsị gị go and verify. Ya bụ ihe ga-emewere ọ dị ka Naịjirịa ọ na-enwuru ọkụ positively. So na ya bụ obere akụkọ anụnwa anyị nụrụ kịta nwere ike inyere anyị aka ịghọta ihe Jesu na-ekwu mgbe ọ sị na ya bịara itinye ọkụ n'ime ụwa. Mgbe mmadụ pụtara enwe a kind of revolution on the positive side, ya bụ ọkụ enwubele. Jesu sị, how I wish na ya bụ ọkụ ebidogo rewe gidigidi. Jesu dịka anyị si mara all the while n'akwụkwọ nsọ, ebe o jere kụzie nkụzi, ndị Farisii na ndị ode akwụkwọ na ndị okenye nke nzukọ anọrọ n'ọgba aghara. Maka ihi gịnị? Okwu ọ na-ekwu, nkụzi ọ na-enye na-adụ ha ka ogwu n'ahụ. Ya bụ na ọkụ ahụ ebidokwa rewego gidigidi dịka Jesu si kwuo ya. Ebe ọ bụla ọ pụtara, ha dị restless, enwee panic, nwee confusion. Onye ma ihe ọ ga-agwa anyị, onye ma ihe ọ ga-ekwu maka anyị taa. Maka ihi gịnị? Na ha dị emete, ha dị akwụba aka ọtọ. Hypocrisy
juru ha ahụ, ndị na-ekwu ọzọ mee ọzọ. Ebe ndị mmadụ gbakọrọ na-atụ alo otu a ga-esi emegide mmadụ, otu onye eziokwu pụta ebe ahụ, ihe na-agbanwe. First of all, ọbịa enwere ike topic ahụ end ya, ọ bezie enwee resistance, enwee ụdị ọkụ a Jesu na-ekwu, ọkụ nke ahụ ọ sị na how I wish na ya bụ ọkụ ebidogo rewe. Ọ bụ na anyị gere ntị ọfụma n'ihe ọgụgụ nke izizi nke e wetara n'akwụkwọ Jeremaya, ọnọdụ ọ nọkwa n'etiti ndị nke ahụ n'oge nke ya ka Jesu nọ n'etiti ndị Farisii na ndị ode akwụkwọ. Okwu Jeremaya na-ekwu na-adụ ha ka ogwu. Ha gbawakwa izu, Jeremaya pụta ọgwa ha ihe ahụ Chineke sị ka agwa ha. Ọgba aghara adị, nsogbu adị, ha na-agbagharị. Kedu ihe anyị ga-eme nwoke a? Ihe a ka ha megidere wee planụ, were bo ya ebubo, je gwa onye eze si ya, anyị ga-dekwa ihe Jeremaya na-eme. Ihe niile ha na-ekwu bụ asị asị. Jeremaya sị ha, go and verify, maka na ya na-ezi ozi Chukwu si ka o zie ha n'eziokwu ka ya kwụ. Emechaa, ọ dịka ike ha ọ n'aka, wee were Jeremaya tụnye n'ime olulu, n'ime ọmị mmiri na-adịghị, ihe dị ya bụ apịtị pọtọpọtọ. Jeremaya abịa mikpuo n'ime ya. Ndị ọ dị ka ọ dị, ihe na-eme mmadụ na-emetụta n'obi ya, were je gwa onye eze si elekwa nwoke a ga-anwụkwa ebe a ha tụnyere ya. O wee nye ikikere ka eje gụfụta Jeremaya. So n'ọnọdụ ahụ Jeremaya nọ ka Jesu nọ, mgbe Jesu kwuru na ya abịala itinye ọkụ n'ime ụwa, na ya abịaghị iweta udo maka ndị kwere ekwe, ọgba aghara maka ndị na-ekweghị, because a ga-enwerịrị, ọ ga-anọ at odds. Nkụzi ya na omume ndị anaghị adaba, so na ọkụ ahụ ga na-ere until ha ekwete. Otu parish priest m ochie, ọ sị na onye na-ekwe ha anyị ekwetere ya. This is a true life story. One particular man, nwoke a nwere nnukwu ego. O nwere pharmaceutical company na-eme ma importation ma ihe niile, dị very popular. Due to na his area of study dị different, ịbaki up company ya, olee nwanne ya nwoke nke obere ka o je gụọ pharmacy ka o nwee ike ịnọ behind his company. Nwanne ya nwoke eje gụchaa pharmacy, gụchaa pụta wụrụ certified pharmacist. Ka o bidozie ọrụ, o jekwu nwanne ya nwoke si ya na ihe ya chọziri ichi iwu fada, na ya chọrọ ichi fada. Nwanne ya nwoke was like, ọwara. So mana ka o sikwa aghọta ihe, ọsị ya na Chukwu agakọ ha alụnwu ọgụ. Biko ọ wụrụ nnọọ ebe ahụ ka Chukwu kpọrọ gị, ngwa kama ka ọ bụrụ a step or 2 steps backwards, my company gawa, ma ya wụrụ na ijekwara za Chukwu oku na agaghị m alụnwu ọgụ a. Nwanne nwoke aga chie fada, chichaa fada, rụọ ọrụ abalị ole na ole, afọ ole na ole. Ọkpọkwa nwanne nwoke sị na ọwụzikwa ha ụdị nke anyị a, n'ọzọ monastery. Ọ bịa lakpukwuo n'ime company a. Nwanne nwoke now had to mezie pharmacist ndị ọzọ employ inye aka back up his company. Thank God na o nwere nghọta. Ma ọ wụrụ onye na-enweghị nghọta, ọgụ ahụ ha nwere ike ịlụ ya ọtụtụ afọ. Ihe m ji zụcha gị na pharmacy ka ihe ezinụlọ anyị gaa n'ihu, esikwazie na na-eme abandon nọ ihe ọzọ, enwe ụdị ọgba aghara. Ya ka Jesu na-agụ na ya bịara ọwụghị udo kama na ọgba aghara.
mana ihe anyị ga-amata awụ ọgba aghara maka ndị na-ekweghị ekwe, udo maka ndị kwere ekwe. So na ọ bụ na anyị nwee nghọta, lekwa ihe Jesu bịara ikwu eziokwu na-atụghị egwu ọbụla. Ọ naghị epenti ya epenti. Echetara mgbe anyị dị n'ụmụazị, ndị na-ajụ ụjọ ọgwụ eweta ọgwụ ha na ọsọ a na-eme, elu mgbe ahụ eweta maka ụdị ọgwụ ụmụazị na-alaiki mgbe ahụ nke ahụ ya multivite ndị a na-ada atụ ụtọ. So abịakwa mgbe ahụ ewere oke enwe nke ọzọ a na-akpọ kemiron na-atọkwa ụtọ. Abịa mgbe ahụ eweta ọgwụ ịba ewere ya gbanye na mkpọ kemiron ewee kpọọ ndị a na-ajụ ụjọ ọgwụ sị ha ngwa bịa lee kemiron. Ha gbara ọsọ bịa, nne ha ejide ha pịwa ha ọnụ wee gị ọgwụ ịba agwọ ha ịba ala. So Jesu anaghị epenti. Ọ wụrụ ọgwụ ịba dị, ọ sị gị na ọgwụ ịba dị ya, ị na-anwụ ịnwụ, ị na-akpọ isi n'ala ịkpọ, mana iji were nzọpụta anyị, igosi anyị ụzọ eziokwu ebe anyị ga-eso were nweta nzọpụta. Ya ka Jesu ga-esi na ya bịa hụ iweta udo. Onye ghọtara na ọghọta ihe ya bịara bụ nkewa. Ịjụ ikwete ekwetere gị, mana ikwere udo, ị ga-ekwekwana ya bụ ọgba aghara ha na-ekwu. Jesu akwụsịghị ebe ahụ. Ọ bịara sị na abịa n'ezinụlọ na a ga-enwe ọgba aghara, ndị dị ise etiwe anya, ịtọ anọrọ one side, ebu anọrọ the other side. Ihe a Jesu na-ekwu n'ozi ọma taa abụghị ihe anyị ga-ewere literally. Ilu ka Jesu tụrụ anyị ihe ahụ. O yuzuru metaphor iji were kọwara anyị ụdị ozi ya bịara, ụdị ije ya bịara. And anyị ma na ọ laghị ije ahụ. Ọ bịara ije ahụ zie ozi ahụ, ọ laghị ya, mana ile ya na-agụ nke ọzọ ọ lara ya, maka ihi nọọ ihe Chukwu ji zite ya ka ọ bịa gaa through that ọnwụ ahụ ọ ga-anwụ iji were zọpụta mụ na gị. So Jesu were ọnọdụ ịhụ na o were ndụ ya tinye ka mụ na gị were dị ndụ. Ya ka o jikwa ezi ozi a otu o si ezie na-ezisi ya ike. So na-abịa n'ezinụlọ, nna ga-ebili megide nwa, nwa ebili emegide nna. Ama mma enweghị enyi ọfọsụ n'ọhịa nwegoro ụdị experience ahụ. Ị na-ekwu, nwa ga na-ekwu, ikwuo ebe okwuo ebe a, Chukwu ekwekwana, is not our portion. Ya ka Jesu ji si anyị na anyị ga-ekwere ka ozi o ziri taa bụrụ udo maka ihe anyị, ka ọ ghara ịbụ ọgba aghara. Maka na mgbe anyị jụrụ ikwere, mgbe ahụ ka a na-enwe ọgba aghara. Nne dị kwuo ebe a, nwunye kwuo ebe a, asị ka a gaa n'ihu, asị ka a gaa azụ. Ọ bụghị oke na nrite nke ụmụ Chineke. Jesu na-agwa anyị taa ihe o ji kwuo ihe o kwuru bụ ka anyị ghọta, maka ihi na ya bụ ihe ga-abịa na mmezu. Maka na enwere ndị kpọrọ ekwo nkụ jụrụ na ha agaghị aghọta, na ha agaghị anụ, na ha agaghị ha eji okwu nke Chineke were mee ihe na ndụ ha. Ọ ndị dị otu a ka Jesu na-ekwu maka ha, ụdị ọgba aghara. Mana maka ndị kwere ekwe, udo. Mgbe a mụrụ Jesu, ndị mmụọ ozi ise, udo n'elu ụwa. Otuto dịrị Chineke n'elu kacha elu, maka udo n'etiti ndị mmadụ ndị ihe ha na-amasị Chukwu, obi aṅụrị, ọganihu. Ya bụ ụmụnne m na Kristi, ka anyị soro nkụzi nke dị nwana anyị Jesu Kristi were bụrụ ndị kwere ekwere, ka ya bụ udo dị n'etiti anyị, ka ọ ghara ịbụ ọgba aghara, ka ọ ghara ịbụ nkewa. Echetara m enwere otu burial ejere otu ụbọchị na ya bụ ezinụlọ ebe a enwere burial ahụ. Enwere otu nwatakịrị isi adịchaghị ya mma, ọ na-ada akpaba aghara. Tupu abịa ya bụ mmemme agbakọ, ụmụnne ya agbakọ, eme mitin, yọwa ya sị biko ele ihe ị chọrọ ka a ghara inwe ọgba aghara ụbọchị a, ka ihe ị chọrọ ka anyị mere gị.
ọ sị na ọ gakwaghị esi n'aka ya were ese n'ihe mere na ọ bụ ha were etinye n'ụlọ ewu. ma oke ụfọdụ n'ime ụlọ ga-amụ ihe wu ụlọ ewu, mana ụmụ anyị ndị a mụrụ ebe a agaghị ama ihe wu ụlọ ewu. Osisi were etinye n'ụlọ ewu ebe a na-edobe ewu goat, ewere etinye ebe ahụ. Mgbe a ga-eri nri ewetara ya nke ya, mmanya ruo ha wetara ya nke ya, na ọ gakwaghị esi n'aka ya ese. Ha ekwe kelee ya. Oru ụbọchị ahụ ewere ya webaa n'ụlọ ewu. Ọ sị onye akpasukweni ya na ọ gakwaghị esi n'aka ya ese. Abịazie mmemme megide burial, mee oru mgbe a ga-eri nri, a na-erizi nri, bido a na-azọ nri, na-azọ mmanya, na-azọ anụ, azọkatala ihe a, nwee confusion, zọgide ihe a, ma ndị na-alụ ọgụ, ndị na-etiwasị bọtụl, ndị na-ebu oche apịa ndị mmadụ n'isi. Ha emegide n'ihe a, siri ihu ụlọ lụrụ ọgụ ahụ, fere n'azụ ụlọ. Ọ nọrọkwa ebe ọ nọ, onye akpasukweli ya. Alụgide n'ọgụ ahụ, were lụgide lụbata ya n'ụlọ ewu. O tie aka sere mma, ọsọ eme na funeral, onye ọbụla ala. Asị ya ka ekwene ka ezi ihe imere. Ọsịkwa ya gwara m na-agwa na ọ gakwaghị esi n'aka ya ese, n'ọkwa unu butere ọgba aghara, ya ewezie nyezie unu ọgba aghara. Ya bụ ụmụnne m na Kristi, Jesu si na nkụzi ya ahụ ga-adị ire, ya bụ na nkewa na ọgba aghara, ma ọ bụrụ na anyị jụ ịnabata ya bụ ozi. Mana ọ bụrụ na anyị anabata ozi ya, udo ga-ebi n'etiti ndị kwere na ya. Otito dịrị Jesu. Ka anyị kwuru n'ọtọ. Ekwe m n'otu Chineke, ihe dum ha na-onye na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa, tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya mụ, emeghị eme, ya na nna bụ otu ihe, ihe adịgboro Chukwu. Onye si na ya, onye si na ya mere ihe dum. Onye maka ihe anyị bụrụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, were na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbọgbuo
mobilitere ozi nke atọ akwụkwọ nsọ siri kwuo ọrụ ọgọ n'eluigwe nọrọ n'aka nri nna n'ọdụ ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe isi ya na-enweghị njedebe ekwere na mmụọ nsọ onye si na nwapụta onye a sekpụrụ metụkwara ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, ka anyị were n'otu obi n'otu mmụọ chee arịrịọ anyị na mkpa anyị dị iche iche n'iru Chukwu onye bụ onye afọ ọma na onye ebere, ka ọ masị anyị imejupụta ma gbuoro anyị mkpa ndị a ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ o metụtara na mmụọ ga-edu anyị n'ekpere, ndị ukwe ya agwa anyị ihe anyị ga-aza. Elekwara ya na njọ m.
onye kere n'igwe n'ala. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ na nsogbu dị iche iche, ndị na-ata ahụhụ n'ihe ha na-emeteghị, ndị nọ n'ụlọ mkpọrọ na-ekwesịghị ekwesị, ọ kachasị nwanne anyị nwoke Maazị Nnamdi Okwu Kanụ. Ka Chineke onye afọ ọma na onye ebere metụ ndị ji ha na ndị na-etinyegasị ha na nsogbu dị iche iche aka n'obi, ka ha nwee nchegharị ma nabata okwu nke Chineke, tọhapụ ndị eji eji. Anyị ayọ gị Onyenwe anyị. Mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m na onye nwe m, mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Ka anyị hụnatazi isi were chaa arịrịọ anyị ndị ọzọ n'iru Chukwu ugbu a. Na-eme anya na mkpụrụ obi, tụkwasara m gị obi, Chineke, atụkwasara m gị obi oge niile, n'oge niile m nọ na mkpa, o Chineke, tụkwasara m gị obi, Chineke, atụkwasara m gị obi oge niile. O Chineke pụrụ ime ihe niile, nna, ịnụ na arịrịọ anyị bụ ụmụ gị chere n'iru gị n'ụtụtụ a. Nna, biko anyị na-ayọ gị ka ibe mezuoro anyị ha, ọ kachasịkwa ịzọpụta obodo anyị bụ Naịjirịa na nsogbu niile nke ọ nọ n'ime ya ugbu a. Ka mgbe ọbụla anyị ga-alakwa n'ụlọ, ka anyị were obi aṅụrị laa, obi erukwana anyị ala. Mgbe anyị ga-alọta, anyị alọtakwanụ n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Nna, biko ihe a na-anyị anyị arụ n'obi, anyị na-ayọ gị ka ibe mezuoro anyị ha, zọpụta anyị n'aka ekwensu site na Kristi Onyenwe anyị.
rịọbanụ ụmụnne m na Kristi ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke pụrụ ime ihe niile ịnaranụ bara aja n'aka maka otu na-ebe nke aha ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Onye nwe anyị, biko nara aja anyị na-ehunyere gị dịka onyinye anyị ji agbanweta onyinye nke ka mma site na ịhụnyere gị onyinye nke anyị nyere anyị, mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ ihe ndị a n'aha Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ welite n'obi elu ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka ha mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe.
na anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ anyị na-arịọ ka anyị doo onyinye ndị ya nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara were achịcha nye gị ekele nyawa ya nye ya ụmụazụ ya si naranụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka ohono. Otu ahụ gwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele bunye ya ụmụazụ ya si naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa ite n'ọnwụ gị, o Kristi, were ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke adịghị ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọcha gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe, ka anyị soro kwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye ndị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tu ụwa niile.
ka anyị were ekpere onye nzọpụta anyị kụziri anyị were gbọkuo Chukwu Nna. Site n'inye aka ebere gị ka nzọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwara anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebebe. Sekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'ụwa anyị ekele nke udo.
ahụ Kristi nri na-enye ndụ nara rie, ọ bụ nri ọma. Atụrụ nke Chukwu dị nwa anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ndị nwere etosiri ọgụ ịbata n'ime ụlọ ma pụọ ọsọ bụ na mkpụrụ obi m ga-adịrịrị ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen.